Na mbụ abụ m onye na-emepụta ihe ejije. Ana m ahụ ihe gbasara ejije nakwa dịka o si agagasị na ụwa entertainment. Nke mbụ, ihe m na-eme na-adị mma na na-abakwara obodo Naijiria uru. Dịka onye na-emepụta ihe ejije, ahụ ndị na-eme ka ndị na-ewebata reality to life, ihe ahụ i chere maọbụ ihe a gwara gị hụ ya otu ọ dị, hụrụkwanụ otu ya bụ akụkọ si aga. Yawa ka akara aka ka anyị na-eji emepụta na-agwa ọtụtụ ndị mmadụ eziokwu ihe na-agagasị n'obodo. Dịka ọrụ anyị a na-akụziri ọtụtụ ndị mmadụ ihe, ọkwa ohere aka na-eji akụziri ọtụtụ ndị mmadụ ihe. Na nke mbụ, eso m mepụta otu ihe ejije na The Johnsons. Abụ m onye na-ahazi otu ya bụ ihe ejije ga-esi aga nakwa ọfụ ihe ndị ọzọ m megosirila. Eso m na ndị mere Hush na African Magic. Awụ m producer nke Hello Mr. Right. Awụkwa m nke Voice to Fame. Awụkwa m producer mere Prayer Request. Ọrụ ndị a niile bụ nke tinyere ọtụtụ ndị mmadụ nke karịrị aka ruru ọnụọgụgụ, site na ndị cameraman, ndị lightmen, ndị na-ahụ gbasara ihe dị iche iche. Anyị bụ ndị na-ewebata akara aka dị iche iche mgbe anyị na-eme. Dịka na Voice to Fame, anyị nwere ihe karịrị mmadụ 50 so ebe ahụ. Otu ihe ahụ dịkwa na Mr. Right. Anyị mekwara ọtụtụ ndị mmadụ employ. Anyị kwụrụ ndị mmadụ ụgwọ abachi 10 iji hụ na ha mere. Anyị hụrụ ọrụ a iji hụ ya na-akwalite ndị mmadụ, na-ahụkwa na ha mere nke ọma. Dịka onye filmmaker, onye na-emepụta ihe ejije, ihe niile anyị na-eme bụkwa nke na-abara economy uru, maka na ọ na-esokwa na-enyekwa ndị mmadụ ọrụ, nke na-eme ka ego na-abanye ya n'akpa. Ọ wụ iji mekwa ka ndị mmadụ hụ reality to life, mara otu ihe si dị. Na ihe m na-eme, ọ na-esonye na mmụba nke obodo Naijiria. Ihe gbasara ndị ọchịchị na policies ya na ihe gbasara ọrụ anyị, akwụọla m ya mbụ na imepụta ejije n'obodo anyị Naijiria kwesịrị ka etinye ego, mana akụkụ gọọmenti kwesịrị ị na-etinye anya n'ime ya, na-etinye ego, wepụta uru dị iche iche nke ga-eme ka ndị na-emepụta ejije ka ọ bara ha uru. Dịka na Lagos, ị ga-akwụ 5% ọ bụrụ na ị chọrọ ịbụ onye na-eme ihe. Ngwache ọ bụrụ na iwu onye na-emepụta content na Lagos, ga-ekwu onye dịka $1 million maka content emepụtara gị na ụmụ ihe ndị a, maka na onye ahụ nyere gị content ahụ enweela ọtụtụ ego mefurula iji hụ na ihe niile gara nke ọma. N'akụkụ gọọmenti, ọ dị mma. E nwekwara ihe ọzọ wụ NBC Code na-esocha discourage, na-eme ka mmụọ ndị mmadụ na-ada na ihe gbasara ọtụtụ iwu ndị ahụ dị iche iche, bụ nke na-emetụta ọrụ anyị na ihe gbasara imepụta ihe ejije. Iji hazigharị iwu ndị a ga-eme ka ndị na-emepụta ihe ejije na ihe ndị ọzọ dị iche iche ka ha nwee mgbado ume, nwekwana ike ume iji mepụta echiche dị iche iche n'obodo anyị bụ Naijiria. M na-eche na Lagos steeti gọọmenti ga-eso lebata ụfọdụ iwu ndị anya, tụmadị na Lagos wee ebe ọka njọ na Lagos. Ya wụrụ ihe o ji dị mkpa na a ga-eleba anya n'ụmụ ihe ndị a, ka ha hapụ ị na-egbu mmụọ ndị na-emepụta ihe ejije, n'itinye iwu usoro nke ga-eme ka Naijiria gọọmenti na imepụta ejije na Naijiria gọọmenti. Ahụrụ m onye Naijiria, ahụrụ m Naijiria n'anya, maka na itolite ahụrụ m na ndị enyi m na ha na-amakarị m njakịrị. Mgbe ọbụla m gwara ha na achọ m isi n'obodo Naijiria, m chọrọ ịkpata ego m n'obodo anyị, ndị enyi m ga-asị m ahụ na ị ga na-eche echiche ga-esi gba ọsọ gbafuo n'obodo a. So otu o si wụrụ m na-eche echiche Naijiria, ebe ihe niile wụ ihe dị mfe, wụ nke ndị bekee kpọrọ possible. Mana mmadụ na-ekwu okwu na ọfịs anyị, onye ahụ na-ekwu okwu gbasara kedu gịnị mere Naijiria ji dị otu a, gịnị mere ha ji wụ ndị laghachiri azụ. Anyị na-agaghị n'ihu, mmepe obodo a na-enwe nke ndị bekee na-akpọ accountability. Ya wụ ndị mmadụ, anyị kwuru ọtụtụ ihe dị iche iche otu a ga-esi wee gboo mkpa ndị a. Ma echeta ofu ihe mgbe anyị nọ na-ekwu okwu ya, sị ọ bụrụ na anyị ga-alaghachi mata na anyị nwere problem, anyị nwere nsogbu, ha ga-amata na ọwụ ya ga-awụ mgbe anyị ga-ebido gbowe mkpa niile, maka mgbe anyị amatala na anyị enwele nsogbu. Naijiria m chọrọ ịhụ wụ Naijiria m na-ahụ ndị dịrobịa, ndị ntorobịa na-abanye na ọchịchị. Nwoke nọ afọ 70 ekwesịghị ịnọ na politiks. Ọ ga-eburu ego, ọ ga na-eri ego, ọ ga-aga n'obodo dị iche iche, ị ga-adọsa ego ebe ahụ. Kama ha ga-eji ego ahụ wee mepee obodo, ha were ego ahụ gawa ebe ahụ ga na-eme ilegharị anya na ileta onwe ha.
ego ha ndị agha bụ na-aga n'obodo ndị ọzọ. Ọkwa obodo ha na-aga ele ihe ndị ahụ ego anyị. Ọ bụrụ na ndị a amaghị otu esi emepe obodo, ha rituo ka ndị ọzọ chọọ ya. Ọ bụrụ na enye gị ego, ị kwesịrị imepe ọtụtụ ihe dị iche iche, tinye ndị ntorobịa n'ọrụ, mepee obodo ebe dị ha, rụọ ụlọ ọgwụ dị otu a, mee ihe dị iche iche. Etinyela ego were ya gawa obodo ndị ọzọ, ga na-ele nlegharị anya, ọ dịghị mma. Ndị ntorobịa ga na-eme ọrụ ike dị iche iche iji hụ na a tinyere ya. Wụkwa ụlọ akwụkwọ nke ka enweghị isi. Ekwuru m ya wụ obodo na generation anyị ugbu a wụ ọtụtụ ndị mmadụ isi adịla ha, ma ọ wụ eziokwu na ewere ọtụtụ ndị dị iche iche isi na-adịghị mma n'obodo anyị. M na-ekwu maka ndị ahụ. Ndị isi dị mma, biko ha bịa kpọkọta ọnụ ka anyị nwere ike mara otu a ga-esi hazie obodo anyị. Achọghị onye ntorobịa bụ onye ga na-asị na ya na ndị na-eme ọchịchị agaghị na-emekọ. Maka na gịnị? Maka na ha wụ ndị ọjọọ. Achọrọ ka ọrụ niile nọ n'obodo anyị bụ Naịjirịa wụrụ ọrụ na-aga ọfụma. Achọrọ ka ndị ntorobịa were political position, were obodo a gaa n'iru. Maka na nsogbu naanị anyị nwere n'obodo a wụ nsogbu ndị ọchịchị. Ọ bụrụ na anyị hazie ọchịchị obodo Naịjirịa, ihe niile ga-adị mma. Gaa na Dubai, enweghị ha nwere. Ihe ha nwere ezi ọchịchị ha nwere mere ka ha ihe niile ha mere gaa ọfụma. Ngwa ka m nye gị ọmụmaatụ. Ọ bụrụ mgbe ahụ e bidoro ngagharị iwe EndSARS, mgbe m hụrụ otu ihe niile si aga, otu si chọpụta wee hụ otu ndị ntorobịa si manage resources si ha nyere ha ihe niile, otu ha si hazie ngagharị iwe ahụ nke mere na Lagos. Enweghị onye ji ụtalị pịa ha ụtalị, hazichi ebe niile, mee ka ebe niile dị ọcha. Ego niile ha ji, enweghị onye ebe anyị pụtara na mmadụ zuru ego. Ọwụ na emere otu ahụ, ya bụ ndị ntorobịa nwere ike ime ọchịchị obodo a. Ka anyị gaa n'iru tinye ndị ntorobịa, ka anyị webata sens ka anyị webata sens na politiks, ka politiks gaa ọfụma n'obodo anyị abụ Naịjirịa. Aha m bụ Femi Johnson. M na-emepụta ihe ejije na Naịjirịa. Ama onye ntorobịa, akwụ m chịm ebe ndị ntorobịa Naịjirịa nọ.